nwa bi Lagos na-aka agba mbọ ịsụ asụsụ, ndị nọ n'ụlọ na-eme agba mbọ ịhụ na ha nwa na-asụkwa bekee, anyị nọ mba ofesi na-agba mbọ ịhụ na anyị nwa na-asụ Igbo, nke bụ na anyị nwa bi mba ofesi na-enwe nkasi obi na wee ndị nọ n'ụlọ na-asụ, anyị amaghị na ndị nọ n'ụlọ anaghị asụ, so etu a ka Igbo ji wee chọọ ikpochapụ. Enwere research anyị mere wee chọpụta na Owerri nke a mere anyị ji wee pụtata ihe ebe a. Nwatakịrị nọ from 1 year to 10 years, ụmụaka nọ from 1 year to 10 years ada anụ Igbo nyafọzi ịsụ ya asụ. Quote me, onye ga-challenge m gị aka ime challenge, maka oge m bịara n'Owerri a gaa na nke nwanne m rahụ wee fụ na ụmụ ya ada anụ Igbo, m wee gbaa n'aka. Abịa m n'Owerri a na-eme duru ụlọ ole m ga mkpa aka n'ụlọ mmadụ kọwa onwe m buru oche nsị gị na ụmụ gị ọ na-asụ Igbo. Ịjụ ajụjụ ọ dịka ị na-ekwu arụ, ọ dịka isi n'ụwa ọzọ bịa aka na-akọ akụkọ Igbo. The expression m na-afụ n'ihu ndị mmadụ ka ekwe nke nwe ụmụ gị ọ na-asụ Igbo. Ọ mgbe m bịa kọwa onye ahụ ewe rote n'ọrịghị ụzọ ka ọ na-agaghị baya ada na-asụrụ akụziri ụmụ ha Igbo. Enwere ofe ajụjụ m na-ajụ nke enwebeghị onye sara m ya. Ajụjụ m na-ajụ bụ, ị nwere ike ịgwa m ihe kpatara na ede asụrụ nwa gị Igbo? Ajụjụ ahụ na-akụtụ nwaanyị ọbụla n'obi, maka na ọ na-edo ha anya na enwero any single reason kpatara ha ji ha ada asụrụ ụmụ ha Igbo. Njụọ, ị na-asụ bekee ọfụma? Asị m ee. Ị na-asụ Igbo ọfụma? Asị m ee. Nsị kedụkwa n'ihe o jiri dị gị ka nwa gị sụwa Igbo ọ ga-asụ bekee? Mana ka m jụọ ahụ, enwere ihe uru dị iche bekee ma na-aba eweta gị iji ya mee kpaa nkata ma onye ada asụ Igbo gị na-ewere ya kpaa nkata, ma ọ bụ ị na-arụ ọrụ oyibo i were ya na-eme atend. Maka Lagos aha ibe, ị gaa n'ọfịs ndị Yoruba nọ, ịma abịa na ịgụ akwụkwọ ha ka anyị agụ, ọfịs ha nọ ịma nnụ ya bekee, mana ịbịakwata ha sọrọ gị isi danụ tupu ha na-asụrụ gị bekee. To them, bekee wụ a second language, asụsụ ha ka ha mkpa nyanwa ka iji wee sị mba, ọ dị mma ka anyị jezie n'ụlọ kwee kwa ka ọ ga-adasi ụdị ike ka onye ọbụla nọ. Ndị ihe ọzọ mere egwu ji wee baa anyị ahụ shie nne, anyị ji wee gbara ọsọ lọtawa n'ụlọ abụọ na nyocha nke ndị United Nations nyochara n'ikpeazụ a. Na mbụ ha ọ fọrọ ogo 25 ka Igbo kpochapụ, mana nke a bụzi na Igbo language, because dịka cancer nwere stage 1 to 4, Igbo language nwere stage 1 to 11 o ji ekpochapụ. Na nyocha nke kịta gosiri na asụsụ Igbo nọzi na stage 8 out of the stage 11 of language extinction. Mwa na onwe m na-ekwu na orugo stage 9 maka ka o si aga n'Owerri anyị nọ. Ihe eji asụ ahịa wuo Oyibo, ihe a na-asụ on the street wuo Oyibo. Enwere ọtụtụ ndị na-arụ aba ịgwa ha kwụrụ ọtọ si na ọ bụ asị na ọmanfu, wee jụọ ha, ị nọ na be gị mara na ọmanfu? Enwego ka isi wee gbagharịa mee nyocha ma na ọmanfu? Maka na mụnwa na onwe m emego nyocha, ezigbo egwu na-atụ m, egwu wee baa m arụ. Igwu na eziokwu, ego niile m na-akpata n'ụwa ma bụ n'ihe a ka ọ na-aga. Oge ụfọdụ ana m ebewa akwa because amaghị m ma ego m ọ ga-eduruzikwe m ebe ọ ga-eru. Ọ dị ikechi ịgwụ m. Enwere ofe ajụjụ mmụọ m na-ajụ m, na-eme ọjọọ m ya bụ ajụjụ ma okpofu ma ihe niile na-eme m nkulie. Ọ na-akpọ m afa, mbụ mmụọ m sị m Nneka, ị ma na ọ bụrụ na asụsụ gị foo, enweghị ebe a ga-enwe in history that onye dịka gị gafere na the surface of this earth. Ọ sị m na asụsụ m foo, it will never be in history that you ever existed as a human being. You ever walk the surface of this earth as a human being. Ọjọọ ma ajụjụ ahụ, ọ sị m kawa ahụ mebe onye ị ga-eme mgbe ị na-ekwukọtala ihe a ndị ọzọ ga-anụ wee tinye aka ịfụ na asụsụ n'ala. Unu lee anya, unu ga-ahụ na ndị anyị kpọpụtara wo ndị ụmụ nwaanyị, ọwụhụ big men, ọwụhụ politicians ka anyị kpọpụtara ebe a. Gịnị ka anyị ji wee tinye uchu anyị? Every community nọ n'Imo State dị represented here. Ụmụ nwaanyị ha n'ebe a, maka na anyị na-ekwu sị anyị mesịa mmemme nke a wụ ihe ndị bekee na-akpọ scratching the surface. Ọrụ ka anyị just ibido dị ọrụ ebido, maka anyị ga-eburu ozu ọma bupụ ya n'ime obodo.
anyị chọrọ reach the grassroots. Maka na achọpụtara m na kemgbe anyị nọ na Lagos na-eti mkpu ihe a for 5 years, ọ mụtabeghị ọtụtụ mkpụrụ. Ịma ihe o ji ga-amụta bụ ọtụtụ mkpụrụ, na-ebubeghị ozi ọma buruo ya na ndị kwesịkwara iburukwe ya na-aga. Ndị ọcha butere anyị ozi ọma na-esi ebe ha nọ zọpụ njem kpagharịa gwa ya ndị kwesịrị ịnụ ya. Ya ka ụmụ nwaanyị niile n'ebe a si n'obodo dị iche iche, ndị Aba ana m ekene unu ka unu si wee rụọ ahụ ụlọ ụka bịawa njem a. Ndị Ụmụahịa nọ hịa, ndị biko kọọranụ ndị Aba, ndị Ụmụahịa na ndị si ebe dị iche iche kwuo maka ihi na asụsụ ha dị ha mkpa wee bịa ebe a.